malitekwala n'isi mbido telivishọn ebe anyị si na-ewetara unu ihe gbasara mmekọrịta ọyị nwoke na nwaanyị tupu abaa ije di na nwaanyị. Anyị ekwughị ihe ka esi eme ya mgbe ndị ochie, bụkwa ka esi eme ya na lọrọ ọhụrụ ya. Ihe a ga-elebezi anya ya ugbula ka ogene ka a ga-esi mee ya ka o nwee ike dị mma. Maazị biko tinye ọnụ n'okwu a. Tupu m etinye ọnụ n'okwu, ama m na unu na-eso ya bụ isiokwu dịka anyị siri bido ya. Anyị eruole na-agba nke anọ ebe anyị ga-achọ ka anyị na unu kparịa gbasara kedu ka anyị ga-esi eme gịnị ndị bekee na-asị nọ reconcile. Kedu ka anyị ga-esi ewekọta ha ọnụ, etu esi eme mbụ na etu esi eme ugbu a. Anyị ga-asị ka anyị laghachi ka esi eme mbụ, ihe emebiele, ọtụtụ mmiri abaala n'opi ụgbọgụrụ. Anyị ga-asị ka anyị gawa n'ihu dịka ndị ugbu a si eme. Ịgbara na anyị ga-efe n'elu, anyị ga ihe niile tutu anyị amara ihe na-eme, anyị echefuole ma omenala ma omenelu ma elu ma ala. So kedu ka anyị ga-esi eme ka ha bịakọta ọnụ, anyị mụta ihe dịka ndị onwe ihe anyị mụtara ka ndị nne nna anyị ha na nna ha siri mee onwe nke ọma dị n'ime nke ndị mgbagbo anyị amụrụ, anyị werekwa etinye na gwa ya na ọnwụ na nwere nke ọma dị ugbu a, gbakọọ ha ọnụ. N'ihi na ndị ugbu a na ọzọ Chukwu bi n'eluigwe ga-azọpụta anyị n'aka ụmụ anyị. Ọnụgwa ha niile ọgwa ndị egwu Chineke ka na-atụkwa, ọgwa ndị ka na-akwanyekwere ezinụlọ ha ugwu, na-akwanyere onwe ha ugwu. Ọ gwara ndị ka osikwana n'ọzụzụ, kama ihe na-ekwuzi na nke ọjọọ a na-afụzi anya kasị nkụ, a na-asọzi anya ebe ọbụla na-eme ihe ị gaghị eme n'ebe ụmụaka nọ. Ka m bie ya, okenye na-anọzi n'ụlọ ewu na-eme gịnị na-anwụ n'ọkụ. Ọ ga-awụ agadi bịa o werezie ihe onyonyo ọjọọ were zigara obere nwa, ọ na-enechazi ahụ na-amazi ya wee mebie ya. Ịma na ọ dịrọ mgbe ahụ ọ ga-awụ onye weta ụdị ihe a mgbe gboo, ị na-asọ onye ahụ asọ na onye ahụ onye ọjọọ. Ịkpọcha ndị oyibo onye niile na-asọzi onye ahụ asọ. Ka ị ga-esi eweta ihe onyonyo ọjọọ tutu ị nwee ihe ị ga-enwenụ ọsịnịmanụ nke ọya wụ na ifu imebie. Ma onwe ka isi kwupụta ego na-ekwupụta ọyị gị nwaanyị ahụ kọrọ ya nwaanyị ọzọ, ha niile asọwa ga-asọwa na-agbaziri gosa na onye ahụ onye ọjọọ. Mana dị nke ugbu a asị gị onye na-emete ọfụma nke a efu. Mana anyị ka nwekwara olileanya na a ga na-ekwu nakwa anyị olisa n'eluigwe Chineke kere ụwa, ọ ga-enyere anyị aka. O nwere enyi m nwoke mụtara ụmụ nwoke 3 nsị na unu amụchala, unu achọkwaghị unu agaghị amụta nwaanyị. Ọ sị m laịlaị na ya achọghị gị ịmụta nwaanyị. Maka gịnịzi? Ọ sị na ya ga-enwe ọbara mgbali elu, na Chukwu ma na ya agaghị ebulie. Nke a m na-agwa gị nke wee zu. Ọ sị na gịnị biko na mụ hapụ ya nnọọ ma ekwutekwere ya ebe nwunye ahụ na-arụ makwana nke emechere nwunye ya tupu ọ bụrụ. Ọ sị na ya mụta nwaanyị na ụdị mmadụ ya gwụ na ya ga-enwerịrị ọbara mgbali na ya ga-ama ihe na ya ga-afọ nwa ahụ na akpakọ maka ọnwa ka otu ụwa dị ugbu a. Ma ọ na-eche otu ụwa siri mee onye ma ndị ugbu a na-amakwa ihe nwatakịrị chi mebi nwatakịrị kịta iwu nwetaghala ka eji mebie nwa ahụ ga-ama iyi na-akọ. Nke arọwa na-eji mgbamgba na-eji sọsọ mmanya ọ darara na-atụwa nwaanyị ime ọrụ ọzọ ugbu. Gịnị ka ji atụwasị ime? Ego ole ka iji? Kedu ihe ị ga-eme ị ga-eji kpachara mmadụ anya? Mmadụ igotere ya sọsọ obere ihe, ọbịa ebe gị gotere ya akwa na emume ọtọrịrị. Ihe na-ewi mgbe ahụ a na-ewi ego na-ewi. Ụmụaka ugbu na-amazikwa ihe tupu ị na-eme ihe na ha marago ogodo na ị na-akwadoro ihe ọjọọ. Ha nwere ike were ihe onyonyo ahụ were na-ekiri ihe niile ahụ ka ọ ga-awụ onwe ka o si meghe were ya gosi ndị ọzọ ụwa niile mara lekwa ihe ị na-eme. Ụmụaka ugbu makwa ihe hapụkwa, enwere nke ọjọọ nkwa nke ọma, mana anyị na-asị ka nke ọma karịsịa nke ọjọọ. Ị na-ekwu na anaghị agụzi egwu ahụ a na-agụ. O nwere egwu a na-agụ mgbe ahụ, chingom sweet na-alapụta ụmụ agbọghọ na bedi Anthony Olesi ụbọchị ụka chingom. Egbekwa onye agụrụ egwu ahụ enwere ndị hụrụ na egwu ahụ ndị mụrụ gị ga-asị gịnị? Anyị emekwara mgbe ahụ na o nwere ka nwatakịrị ga-esi gaa ebe onye mgbe ahụ
ndị onye ọbụla nọ ebe ọ na a na-ama ezinụlọ isi pụta na-ama ebe ị na-aga ọ na-arụ ahụ ịfụ ka na-aghọrọ ụmụaka ugwu ha na-amanye ihe ehi nne maka na ha agụgo ya n'akwụkwọ ha agụgo ya n'ihe onyonyo ha fụgo ihe dị iche iche akụzigoro ihe a na-akụzizi ya n'ụlọ akwụkwọ ka ezi ị ga-eji ghọrọzie nwa ahụ hapụ ka ihe ọjọọ dịkwa ihe ọma dịkwa n'ime ị na-ekwu anyị nwere nchekwube olileanya dị olileanya dị ụjọ atụrụ anyị ụjọ atụrụ maka ụmụ anyị mba ụjọ atụrụ ndị nwaanyị ha makwa n'ihe ha ma ihe ọ dịrọ ka unu si chee ma anyị na-ekwe ekwe nwaanyị ndị nwaanyị ụmụ nwoke kwa ụmụ nwaanyị ka ha na-aga ọkwa ụmụ nwoke na-agakwukwa nwaanyị ahụ ọla ma ịchọghị ka ihe ọjọọ bịa ebe gị emela ndị ọzọ ihe ọjọọ nwaanyị ọzọ gbasiwa ezigbote agwa onye ahụ jide ọfọ n'okwu ọya maka mkpụrụ ịkụrụ ka ị ga-aga ka ya aghọta anyị mebisie nke onye ọzọ sisi ka nke gị dere gị nke m dere gị abi nke gị ya dere gị ebe onye nwaanyị ọla ịfụrụ kpara ezigbote agwa leta ya anya ọfụma ka ọ ga-awụkwa onye nwoke ọzọ ebekwa kpakwara nwa gị nwaanyị ezigbote agwa letakwa ya anya ọfụma ma nwanne gị nwaanyị ma nwanne gị nwaanyị ka ọ na-adị mma ngwanụ ọ kakwa mma na nwoke na nwaanyị na-ekwu maka ihe a n'ihi na ọ gaghị adị mma ma ọ bụrụ na nwoke kwucha anụghị nke site n'ọnụ nwaanyị n'ihi na ọha makwa nke na-aga na a sị na enweghị ihe ọ bụla a na-akpọ nwaanyị enweghị obere ọ bụ eziokwu ndị a sị na nwaanyị enweghị obere ọ pụtara na ụmụ nwoke dara iberibe ọ ga-awụkwa na dara iberibe onye ma nke ọ maghị nke ịmaghị karịkwara gị ka m gbuo ya nke a na-asị na nwaanyị enweghị obere ụna izie nwaanyị ozi nwaanyị maka ọ ga-esi na ya hụ gị n'anya hụ ụmụaka anya na-eleta ihe ezinụlọ na-eletakwa ezinụlọ gị ebe ọ bịara ije dị na-eletakwa ndị nke ya chịkọta ihe niile ọnụ na-esikwa ihe na-ewepụta na-echịkọta ihe niile ọnụ nwaanyị ka m taa gị onye anwụ nke anwụ ka anyị na-aga ọ dị mma onye ọbụla zaa ya n'uche obi nke nsogbu adịghị biko anyị chọrọ m ka anyị kelee unu n'aha onye ndu ntụziaka m ọnụ Doris Ifeoma anyanwụ ụtụtụ na-achara anyị n'ụlọ ọrụ mgbasa ozi a anyị na-ekele unu n'ụzọ pụrụ iche na unu na-esonyere anyị were nọrọ nnọọ anyị meruo ihe mmemme a n'isi njedebe ejikwa m n'aka na ịmụtala otu ihe maọbụ abụọ biko anyị na-asị sonyere anyị mgbe ọbụla o nwere ajụjụ ị chọrọ ịjụ o nwere nkwado ị chọrọ inye anyị o nwere ahịa ị chọrọ irepụ ahịa ahụ ekweghị aga aga pụọ anyị na igwe nzirịta ozi anyị na-egosi ugbu a n'ihe onyonyo telivishọn gị ma ịntanetị ma elu ma ala anyị nọ na ha niile www.isimbido.tv anyị na-ekele unu n'ụzọ pụrụ iche na-asị ọ bụkwa olileanya anyị na ụtụtụ ga-abụ nke magburu onwe ya ụtụtụ ọma na aha m bụ Chidiebere Ụgbọaja anyanwụ ụtụtụ na-ekele elu ndị nwere okwu ikpeazụ ị nwere ndo dịrị ụbọchị taa mara nụ mma Igbo ndị ọma aha ka bụkwa ọnụ Doris Ifeoma ọ dị mma anyị na-asị ụbọchị nta ka anyị chọọ n'Owere nchi mmiri ndụ azụ mmiri atakwala azụ anwụla egbebere ugobere nkesi bi ebele megide egosi ebe ọ ga-ebe ozi nwanne ya ebe ọ ga-ebe tutu ruo mgbe anyị ga-echetakwa azụ ọzọ n'izu ụka ọzọ anyị na-asị unu ụtụtụ ọma na